ebezina ebezikwa n'ọzọ Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma nwere ọnọdụ mmadụ fụlụ onwe Chukwu na mara Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ife chi na mara adịghị eme ebezina broda ebezina emesi ọ ga-adị mma enugo ebezina nwanne m ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ife chi na amaghị adịghị eme ebezina nwanne ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ọ dịghị ọnọdụ mmadụ wuru onwe ya ka chi na-amaghị nwanne ebezikwana emesi ọ ga-adị mma ejokwusi na agwa mụta ọrụ ka ekole ha na m gwa ịkụta ya nke ihe kụrụ ọfụma ịfụ aka nsiko nka onye kụrụ nsiko mba ntụsikwa anya hapụ na ihe kwuru mee ihe ọzọ gị ka m mejide efu oke o siga ị nere anya n'okpuru ya iweli mmenye ihe eji emeshote ịtụwa n'isi ebe a ịtụruo ya n'isi itinye na nka tụruo ya n'isi ebetie ewetinye ịkụrị ọfụma onye nwụrụ nọ bịa ọ sị na ya alụtarị uche unu ya dị ya uche unu ọ dịkwa ya unu afụ gị ọnụ ya efu ya ka o si nweta nka ọ bụ ọkwa mpụta echi njụa unu onye nwe ụgbọ ọfụ ya dị mma osisi kwa ụgwọ nwunye biko gwakana anyị ka obi dị mbọsị anyị na-arapụ be nne gị na nna gị mbọsị anụta gị ifere eme gị ka ị na-ebakwa n'ime onwe gị ụmụnne dị m ọdụ ọkwa ofele na-anapụkwalụ nne m ma nna m ma ndị ọyị m nwetachakwa mma gwa gị mbọsị nke m mbọsị mma alụ di ha m fere ka ifere n'ime ebe ahụ nwa gị eziokwu mbọsị a abụchasịa m mbọsị mma enwechasị aṅụrị na-ama n'elu ọkwa ya anya ome m fere ka ifere ga-ebe ifere kwanụ eziokwu ọ bụrụkwa ma mmụọ fele ga-emekwa m ebe igwe ọra mmadụ ji mba ọ ga-emekwa fere kwa achịta aka ịchafụ gị nwunye anyị zụrụ oke ọnụ nwanne dị m ọdụrọkwa n'ofele nnọọ be anyị dobeche nne m ụta ebesiche ndị ọyị m niile hapụchachacha ha ncha niile na kube nwoke ọzọ nne dị m ọdụrọkwa ofele nne m ji ezigbo ego mụta nnọọ mmacha nwunye m jidekwe aka agwa ngwa yi me
Ijikwa ya? Eji m ya. Unu elekwa ya? Ifu ka si kopụta ntu a. Ọ ya bụrụ ịkọ nke agbago. Na-elekwa m anya. Gbata ihe ba. Jide nke ọzọ aka ọda. Unu fụ ka si jide ya? Itinye n'isi ebe a. Itinye ebe a. Efu na ọ na-arụgo. Ewe kụọ. Ka ọ ghara ịgbagọ agbago. Uchu na ọ dịkwa ya? Ha? Mbajidi ya. Olongo. Na mugu. Kedu ebe a na-eri ibe oriri n'obodo a? Mana ọ ya bụzi nke nwaanyị ọcha nụ. Nwaanyị ọcha. Na nke ya. Kedu kwa ebe nwaanyị ọcha? Ọ na igo ogologo akịta isoro ụzọ igo ogologo n'aka ndị ọ na-erekwu ma ogologo bụrụ aka ụdị akọ n'ụdị n'aka ndị n'aka ndị ọ na-erekwu ma anụ ma mme ma ihe ndị ọzọ niile a na-eri eri. Kedu ka unu si wee chọpụtakwa na ebe onye isi mara na ya bụ ogbe anyị. Ọ dị mma. Bịa nwoke m ị ga-aligote bịa jidere ya aka ka unu kwụbịa ka ndị a na apụta egwe ligote unu bịa jidere ya aka kụchakwa anya tupu mpụta adịghị na-amasị m riri Ijebego. Ejebego. Ị na-abịakwa biko ka ikechitere anyị obere efe. Nwe mmadụ anyị ekechitela unu ihe lụbanụ na nsogbu adịghị Ngwa. Nye m hama, mụ bụzi nna ukwu kịta. Unu ga na-eme ihe akịta unu pụtasị ya ọfụma ọkpụkpọ ọbata ọbawara anyị mba Chi ọnụ n'odebe enu. Gọnụ m ntị. ka unu na-akụ ka anyị ghara ịdị n'afọ. na ya arụgokwa nnukwu ọrụ tata o chagbugokwa mmadụ. Oge olu bere nna anyị ukwu ya pụta. Gbagwo ejidego m ebe a. Iya ọ dị ka orugo ebe ahụ ọta ka ibido ị na-enyi ọga nke ọ bụ nwee ike ọ bụ na orugo ebe ahụ zuru onwe ike. Ojongo. Ọla. Mba. Ọla ka unu ala. Nnọọ. Na-alụsigo? Olukwali ọfụma? Ọfụma. Na-adịkwana ka ọ na-adị. Mbanụ. Maka ezi obere N'ọgọdọ na-adị. Mmenye unu ego na-eji imi n'ọgọdọ na-adị. Eje. Emego na akọrọ unu. Ha! Nwaanyị a bụ ngedegwu. Ma nni, mmanya, anụ, ibe niile. Ọ bụrụ sọ nka. Nwaanyị a dịchala ezigbo omume. How? Afụ na ọmụmụ. Ị na-eni ọcha, ezigbo ọcha, ọ bụrụkwa ọcha aka mere. Poko. Nwa. Ụdị onye a ya ka arụ m chọrọ. ngwongwo na ngwongwo. Nna m ukwu na-ekwusi ike. Pụtakwa n'oge. Nwaanyị abụ akwa ezigbo mmadụ o amakwa m onye ọbọkwa ebe na-eje na-eri nri mgbe niile ọ bụkwa ezigbo mmadụ ka m gwakwa gị. Eziokwu ọ bụ ịfụ nwaanyị a tọfịa akwa ajụrụ m nwaanyị a ọ bụghị ezigbo mmadụ tọfịa akwa. Ọnụ mechie. Nna anyị kwu ọkwa ebe aka na-eje na-eri nri ọ bụkwa ezigbo mmadụ Ma ọ bụ ajọ mmadụ ma ọ bụ ezigbo mmadụ onye aka nchọ unu chọrọ na chọrọ amani echi ọmụnye ahanu ibe niile ya na maka ọsọrọ onye amana ka ọ sọrọ m mmasị m jakọ ịfụnanya ejidegokwa anya. nna anyị ukwu anyị ga-ana ọlụ nketa agwụ
ụtụtụ echi ya bụ na ezukọ amaka si wee mee amaliba ame ana kezi obele mana agụ anyị metun bịa n'ụlọ bịa were ego mmenye ụlọ ego n'ụlọ agụ bụkwa mmadụ Chineke bute n'ife na nwoke kwuru nke gị mma akwa ebute ejiri nke m afọ Nkiru ka nwanne m ọ pụtara ndị Amaka nwunye anyị abụzi na ọ na-awa ka ọ na-awa ka ọ ka ndụ ya dị ọ maka njide Amaka ka iji wee kpọpụta m ebe a ike nwere ebe dị m mkpa m kwesịrị ịga ịma na nwunye anyị dị ike ọrụ ịmarọ gịnị wee mezie ọ dị ike ọrụ ọ na-akọta ihe mmadụ nne na nwunye ọ gwara magụ ya na nwunye ya na di gịnị wee mezie ọ dị ike ọrụ nne m na-egbu m oge o agwa m nwere ebe dị m mkpa m kwesịrị ịga nara ebe a na-akọrọ m sị m na ọ dị ike ọrụ Nkiru onye a ka isi ka ikwu Biko rapụ m aka nne m amakụ m eme emezi eme n'okwu nke a ike bụkwa m n'okwu nke anụ Chineke nna biko ba tinye ba mgbe gbatara m osi anyị n'okwu nke mama ya eme emezi eme n'okwu nke Nkiru nwa sị ka mkpesara ekpesa si na ọ na-apụ a nwa ya ọ ma ya ekwere n'okwu nke amaghị m ya emezi eme ewo ụwa m Chineke m atọgbọkwa na mere Asịkwa m ka njikwa unu ọ bụ ntọntọ anyị ka anyị nwere biko mba ọ nke dị ebe enyi ọ nke dị ebe enyi okay ọ bụ ka anyị nwere isi oge anyị mewen nwunye ka agụgọ yi biko ahụbekwa m ka anyị mewe naanị di m ya kita mụ ma fi hai ka ni isi ke nwunye m o agwa ma ndị ebuzi anyị awa mgbe Otengoda. Nabia. Aha. Mmanya gị pụta ego ole? Akpa ego abụọ. Akpa ego na abụọ. Eji m ngwale ya. Mba, jide ego gị. Aka na mma na ị ka eji ego ama ife ndị ọzọ. Ọ na-ego mmanya gị nụ? Nsị gị jide ya. Ị ka eji eme ife ndị ọzọ kwa m nwa gwara gị. Onwero. Jide ya o. Ndị ọzọ o. Akosima.
dị mma ekene m igbo mbọsị ọzọ anyị afụ aghọtara na nwaanyị afụ m n'anya kasị fụ ya n'anya ma nsogbu adịrọ nwaanyị ọma enwekwa na ibe nsị ka mgba gị ma sị na m anụbere nwaanyị ọkakwa na ịmasị m ka nnụba gị ị na-akọwara m na ị gaghị alụ ụmụ nwaanyị abụọ kama ịchụpụnụ nke izizi lụwazie enu m ga-adị m otu ọ dịghị ka ịba ikwuru ọ na-ekwe omume o nwere ihe agaghị ekwe omume n'okpuru anyanwụ o nwere kedu nwanne m nwoke ọnọkwu ya ọkụ ya ka nsị ka m bịa afụ ọ bụ ozi a na-ekwu okwu mana nke anyị nọzi etu a ama na nsogbu adịrọ ụwa ahụ nsogbu kwa akpọkwazị ya nke a gịnị ka m bịa ọ dịkwa ka mma anọlụ nnọọ ana kwa nwanne gị nwoke amakwa m ka o si eme nke bụ na nsikwa olivunye ma m kwesịkwuru ndị nsi now. Kekwani ya mel. Tele anu li na yin biko. Mo bu na butere nke ndị oji ya dị. Mo ya mel. Hai. Ma nkata abụka mụ na ọbọta mụ na mba na-akpa ka di na nwunye o dekwesikwa na anyị na-akpa nkata nwa ọ na-anya ka ị na-echelu echezina enwere ike ọ bụrụ na ọ na-eselụ ya na ndị fani ya na-alụ n'ọlụ ọgwanụ m nọ ụfọdụ na-ebu ibu ọgwanụ m ọ bụrụ ife ị ga-echebela uche o mmemme ka m bịa naba ọ nata ikenesi alụ nyabụ ya na mbịa ọ pụtara ka nzie ya ugbu adịrị ya mma agwụ ya nke anyị rugiri ntu a ka efe na-eme nwanne gị nwoke iri ụtụtụ ịtọ isi n'ibu na ode ekwesịghị
nke kacha kwe n'iwe bụ na ọ pụta nọ n'elu ọgba ka ya nwoke onwe egwu ọzụga m ihe nke ọgbazokwa aka ọzọ nke a gịnị onye mama ọkwa m ihe na-eme ebe ọkwa nwunye anyị ka m pụta ebe akwụ di ebe o wee sị na n'ọnwa nna anyị nwoke ka na-ese ya na ya eli abalị 3 ọ dịkwazị dị nne osi nwanne nye olilo taata olilo nke kasịsị nke bụ na ọkpata n'anyasị maọba n'elu akwa nwunye na-eso okwu onye eso okwa onye ka iji wee nọ n'otu a Ndụka bụ nwanne anyị nwoke ịnụgo apịa ojesi amata anyị ga-agụ egwu ya ka iji wee nọ ka onye a na-emegbu nwunye biko gbasapụ arụ ya o nwunye anyị nụrụ oke ọnụ biko o azụ anụ ụka na-abịa o na-abịa o azụ anụ ụka na-abịa o na-abịa o iya hai ofe nke ekpo ya hawa ka ekpo ya siri gị ezigbo nne ka ịdị afụrụ m n'anya ndị nke atọ ya nke a bụ n'obere okwu ọkwa ma ikwele ha alụbata m n'ime nsogbu ga-agwụgo m ga na-esiri gị nka nkagodo nka ihe ọkwanụ nne na-achọ ịkọwa na ọ masịrị gị bụ nwunye m nka na-ekwukwa ihe m na-ekwu ngwa gị si na ọ bụrụ ha na ịlụbatara m nsogbu gị niile agwụgo onye ka ji nwa egwu nke a ekpo okwu n'ọnụ a eburugo nwunye m agbalị m gị anụbago m ya anụba ma bịa kpọrọ gị ka ilu ụlọ enwere ife kwutere ya ma bịa kpọrọ gị luo ụlọ anụbago m imefe na kọlị ụzụ ụtụtụ echi ma bịa kpọrọ gị mma akpọgalị gị nne m ka nne m fụ gị anya gbam
Eli nugo mo do fa no mo kankai we je dulu. Bele ti eli mmadụ anya. Oh. Ezigbo ndị na-ama akwa n'arụ. Nani fe bundi? Bekee. Why dị mma? Ọ ma bụ mma why to. Mala esi nni. Apụ mo kankai we na ma no di. Anu gburu onwe ba. Ịbata go abata o. Nne m ya afụ ya na. Mama. Kiri ka unu si wee kwenyere mmadụ ka ọ ga-anụta nwaanyị ọzọ. Agbanyeghị na o mebeghị otu afọ nụta nwunye bụ Ndidi Amaka. A na-akwado narị ya. Ọ sị na nwaanyị a ya eme ndụ wee too ogologo. Ka ife ọzọ ka ịchọ ka m kwue. Nwaanyị a ya eme ndụ wee too ogologo. Mama, gịnị ka ị na-akọdo ha? Ọkpọ nsogbu dị na ya. Gịnị ka ị na-ekwu? Gịnị bụ na onye ga-eme ka ndụ eto ogologo? Ọ bụ Chukwu. Mama, azụ anụ ka bụ Chukwu ga-eji mee ka ndụ mmadụ kata ogologo. Ọ bụ Chukwu. Achịkwa nke a na ọ pụrụ ya bụ ife anyị ya ewere iwe na ọ bụrụ ya anụ. Ndụ atọ ogologo. Ewo dike mma na-ebulu ogwe bekee na ndị akpọ oloku wee anya fulu. Nwa m ka efe m ga-emele. Ị makwa na ọgwụ ahụ i nyere m ụzọ ahụ na ọ lụchichaala m ọlụ. Ọ lụdoro m ọlụ nke m amadị na ọ ga-alụnwu. Ọ rụọrọ m ọlụ nke m eli dị ha anya. Nwa m anya fulu. O nwere ife mụ na ndị agwụ m akwụ n'ọnụ si ya n'ọnụ pụ na-ada n'aja. Ọ na-abịa na mmezu. Anya furu ga-ama m. Ọ ya ka m ji wee mee gị dibe nke m. Mana anya furu m ga-aga bịachi ka m were wetere gị ma ewu ma ọkụkọ ma mba ji ka ị were na-ekerere m agwụ gị a. Ịma agwụ gị a ọ na-arụrụ m ezigbote ọlụ. Adam Imeka, anyị ga na-aga n'iru mụ na ndị otu m na-ajele ozi ebe a n'imeta gị mma mgbe ọbụla. Anya flugo. Jee naba godu. Ngwanụ ka m bịa naba. Ọ dị mma. Naba. Ha! Dịsị ụlọ Igbo mma bụ ọsọ na-achị ejiri. Ofu onye a na-asụ na bịa gwazi ya maazị mmanwụ. Oke ma dibịa batala ka ọ kpata ụbụba afọ ya. Ubi! Bịa n'olu na omume. Egwekwụkwọ anyị nkwa. Ka anyị n'ezie ya na ndị si na anyị n'ọnụ arọ n'ụlọ enu na-akụ. Ị na-achọ ịgwa m na ọkpọrọgwụ egosi mgbe nne ya ugodo obere okwu ma mma ya o ụmụnne ya o ụmụnna ya fancha amago m abago m n'ụlọ fa. nne ka efe o si wee m anya Oluwe ka ọ na-elu. Okwu gbara otu ihe dị na ajọ ka na-ekwe ekwe na ụda mara nwata na ama nne ya na-agba ọbịa. Nọ ebe dị n'ime ya. Ka anyị na-ekwu afọ na-ekwu nkwọ. Na ndị nwata ga-anwụ ka nwee mbọ ọgụ. Nọ ebe dị n'ime ya. Azụgbo na-enye nni chi efo. Nwa m. Ife a bụ anya fụrụ ugbo. Ike na ya apụ iwere ya tee n'iru. Onye anwụ ibu n'obi iji bịa ebe a fụgo ọ ga-enwe mmasị ebe ị nọ. Na ya jide. ka m bịa laba. Ọ dị mma. Ọ nchekwara ka m gwasịkwa gị. Ọ bụrụ na ị chọọ ka ị nwere ya enu nwere ya na nwere ya okirikiri nwere ya gbanwere ekpiri. Ikere iwere ya yọsara ya na nni. O risiri anya. Onwe ezi oge maka ya na-ekwu. Ife ọzọ m chọrọ iti ile gị bụ na ọgwụ ahụ kwere ebe ya bụ ọlụ ọkwụsị. Ọ dị mma. Oluwe ka ọ na-elu agwa ebe ji agwa ya bụ ọtụ atụlụ. Nwata na-amụrụ nne na okorobịa. Nwata na-aga ọsọ ebusipụta ọka ebute ọgba ebutela ọkụ ọfọ si bupụ. Ekenekwa m na agwụ. Ha! Ofe otu eketa ife ọma nkwụkwọta ife ọma ya ete ife ọma.
akwụ ụtụtụ ife ọma na efe anyị na-ayọ mma ka ya na-akpọ akpọ nke ma ọnụ emechi akpọ nke anyị ọnụ eghele oghe na efe m na-ekwu n'ụbọchị were tee ya n'ahụ were na-egbukesi ka anyanwụ ụtụtụ na ifụrọ ka m dị ifụrọ m akwụ ma na onye anyị na-ekwu maka ya kịta na onye anụgo nwaanyị olugo nwaanyị ya ị chọrọ ka m lụta di ị chọrọ ka m soro ibe m gbawa afa m ọ ife ị na-akọwara m ngwa shi na ebe m na-azụ ahịa pụọ sheri na-azụ ahịa pụọ tozikwa emefu ga ebe ọzọ ụfọdụ m nwaanyị a shiro asị m gị shiro onye ọjọọ ndị obi mgbawa ka m fụkwa gị na sheda nwunye m ebe ime ka ndị afịa dị ke maka ndị ụlọ arụdị anya ọbụla nwunye m onye bụ azụ anụ ụka o si ikenga wee bịa ọ nwunye nwanne m nwoke ka anụta ọfụ na-akọmechegodi wee nwaanyị ọ ga-anụ nwunye kwa mba ọ bụkwa nwunye nwunye ọ nwunye mmadụ ka di gị nwaanyị ọma nnọọ o enwetara gị ihe nwunye m ọ dịkwa gị mma ọ dịkwa m mma ma m ga-afụ ya n'anya m ga-ebi ọfụma ọ na-arụchi onye ọfụma nwunye dị m nnọọ Azụka ọ bụrụ na m kpọrọ gị asị kama na ihe anyị na-eme adịrọ mma ọ iweta nsogbu n'ebe ndị na-anụ di na nwunye ọhụrụ were ọ bụrụ gị bụ Ndidi Amaka ka nwaanyị ọzọ ga-abata na be gị bịa ịnara gị di gị ka ka oge adịghị nwaanyị a ya ihe anyị bịara ịgbanwe ihe chọrọ ịbịa gwa m afụrụ m na efode m n'anya ka m ofu mkpụrụ ịchọghị obi aṅụrị m ọkwa ya achọkwa m ka ikwu ụdịka ihe ọzọ achọkwa m ya alụchala m ya ama na ị ga-achọ ịnụ nke bụ eziokwu ọkwa dị mmadụ ekwesịghịkwa m shieji ndị omekome ndị ọjọọ mụnwa ọlụsigo m dị gbalịa ọnụ nwaanyị dị mma agagharị Adam kedu ife ịchọ ka Chukwu na ndị ana melụ sọnsọ ihe m chọrọ ka ị mere m bụ ka mmadụ ka na ụmụnne ya niile ka ha were fụ m n'anya ka ọ ga-awụ mgbe eli ha anya ka ọ lụbata m n'ụlọ ahụ ọ gwụsịa emesigo nya emesie na ife m na-agwa gị emesigo nya otu isi wee che ọkụlụ ọnụ nọ efe dị n'ime mana chekwala mgbe ọbụla a mesịrị ya ọ ga-alụghị ụtakwana ga-abịa ebe a bịatụ mma mma nke ahụ abụghị ngwa naba ngwa nka mbịa naba o deri igbo gboo nwa ọma na-ebu ụlọ okwu ofu onye a na-asị na-abịa gboo o nwekasị olikasịa nọ efe m na-ekwu gwọta na efe
nna m ndụrụ ya nwanne m nwoke a sị m ka m lue na nke Maduka anụ n'ọnụrụ nwaanyị ụnyaahụ sị ka m were n'anya m jefu nwaanyị ọzọ kwa mana ka m jukele gị ị ma na otebe ọ lụrụ nwaanyị nke izizi ọ nọkwa n'elu ya lụkwasị nwaanyị ọzọ ọ makwa ihe ọ na-eme onwe ya ndụrụ ya nwanne m nwoke ifere ebe a bụ na ọ na-agbagwoju m anya ihe ndị mmadụ na-eji akafe egotela onwe mana ka o si na dị ka a gbasara ya okwu aka ya ife ọfụrụ owelu si ya nụọ ya saa okwu aka ka m lụgodu nsogbu adịrọ iru oyi kelele m ya ka m obi m kedu ihe biko hapụgodu m aka obigo n'ụdị a kedu ihe na-ewe gị gwa m obigo n'ụdị a kedu ihe bụ mwute gị kedu ihe ọ bụ gwa m kedu ka ị ga-esi hapụ mụ na nwata nwaanyị a ka anyị nọrọ ofe ebe na-esi nri ịma na nwata nwaanyị a bụ ekwensu achọkwa m onye ga-abịa tinyere gị ọgwụ na nri ma o tinyere gị ọta pịapịa achọkwaghị m ya o achọdịghị m ya ebezikwa n'ọzọ Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma nwere ọnọdụ mmadụ fụlụ onwe Chukwu na mara Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ife chi na mara adịghị eme ebezina broda ebezina emesi ọ ga-adị mma enugo ebezina nwanne m ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ife chi na amaghị adịghị ebezina nwanne ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma adịghị ọnọdụ mmadụ hụrụ onwe ya ka chi na-amaghị nwanne ebezikwana emesi ọ ga-adị mma ichanya mmiri nwee ndidi otosọdụ ụwa dị emesi ọ ga-adị mma ichanya mmiri nwee ndidi otosọdụ ụwa dị emesi ọ ga-adị mma inugo ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma ebezina Chukwu nọ nso emesi ọ ga-adị mma